Hey! Achukwu ụjọ ka ndị nọ n'akụkụ igene. Akpata oyi awụkwe m. Akpata oyi awụkwe m. Ọkwa ụjọ ka ndị nọ n'akụkụ igene. Omee. Akpata oyi awụkwe m. Hey! Okay, ini usah. Apa dah yo? Apa itu apa? Aku kurang. Oh, jangan tu menji nona aku kuigan. Hey, ya Korea.